ụmụ ọdịnala Igbo dịka esi wee malụ kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. O nwere obere ozi nji wee bịa. Ozi a dị ezigbo mkpa ige ntị ya amụta ihe. Ndụmọdụ nji bịa taa bụ ụmụ nwaanyị ka ọ kawa gbasalụ. Yes, nke taa bụ ụmụ nwaanyị ka m chọrọ ịgwa, especially ndị anụgoro di. Ọ bụrụ na ị ma na ịnụgo di na gị na di gị bi, gee ntị. Okwu a na-achọ ịgwa gị, ana m achọ ịgwa gị dịka nwoke ka i wee mụta ihe. Ikwekwana ka onye ọbụla gbasalụ gị ezinụlọ gị. O nwere ndụmọdụ ụfọdụ mmadụ nwere ike inye gị ka ọ gbasara gị ezinụlọ gị, mana ọ bụrụkwa nyenwa ọ na-edi nke ka ya nụ, ị na-ege ntị. Ọ bụrụ na ị nụrụ di mụta nwa na be di gị, ihe ọ pụtara bụ na be di gị nabatara gị. Ị na-ege ntị. Ihe ọ pụtara bụ na be di gị nabatara gị, na ndị ichie nabatara gị. Ọnya ka iji wee bịa nwa ọmụmụ. Ọnya primary sign a na-enye na all is well. Enwekwara other things nwere ike ịkọsụ amụtaghị nwa na be di. O nwere ike ịbụ health challenge. O nwekwara ike ịbụ ihe si n'iyi ụwa n'aka nwoke maọbụ n'aka nwaanyị. Mana I can tell you na ọ bụrụ na ihe niile dịcha mma, ị tụọ kuru nwa gị na be di gị, ikwekwa na gee ntị ma gee ntị nke ọma. Ikwena ka mmadụ ọbụla bịa duhie gị ụzọ si gị hapụ di gị maka na gịnị, na di gị negharịrị anya n'ilo nke ụnụ na-akpọ gịnị, asị na the man n'onu na-eme shiti. Onye gwara gị kere ebe isi mụta nya bụ akụkọ, kere ebe isi mụta nya bụ language. Asị na di gị shitere na nwoke negharịrị anya. Asịrọ m na nwoke ịga n'ilo na-akwụgharị n'ilo na ọ dị mma, ọ bụrụ ihe m kwuru. Ụmụ nwoke ibe m, yes, onye chọọ ịza akpa ya zaa akpa, onye chọọ ịza akụrụ ya zaa akụrụ. Ọ bụrụ na ife iruru na ume gị zuru ịnụ more than one, nụọ officially. Mana ịdị na-akwụgharị nke akpọ side chick aspọtụrụ gị. Mana gị nwaanyị, mana ọ nwaanyị ka m chọrọ ife taa. Gị nwaanyị ijikwana maka ihe na o nwere onye inye aka gị di gị nwere n'ilo nke a na-akpọ side chick, wee abandonụọ marriage gị, marriage ịbịagoro ana be di gị nabata gị, ndị ichie nabata gị, inwe ọmụmụ. Ịnwakwana ya nwa. Yes, ọ bụrụ taa ka ọ dịbala, a ga-enwerịrị ụmụ nwoke ndị nwere ogologo akpịrị. Ị ghọtara ya? Yes, mụnwa na onwe m personally, I'm of the opinion, ọ bụrụ na nwoke zuru ka emee in all ramification, ọ bụrụ na ihe bụ ọchịchị obi ya ma ọ bụ ihe bụ isi n'iyi ụwa ya, maka na ị cannot tell ihe kpatara ya nwoke ji wee decide ya ka ọ n'ụba nwaanyị. Yes, mgbe gboo anụrụ enwere so many reasons nwere ike ịkpalite nwoke, yes, ọ n'ụba nwaanyị. Mana ihe m chọrọ iweta aka na-abụrụ maka nwoke ka m chọrọ ikwuta bọsọ ọzọ efe esi eme ụmụ nwoke, ka ahụ maka ụmụ nwaanyị. Ịnwakwa na anwa si na di gị negharịrị anya n'ilo maka ihe ka ịtụtụkọrọ ihe naba. Onyewa bụ the greatest mistake ị ga-eme in life. Gee ntị. Nke mbụgodo bụ na ị bụrụ mother of children, i wee tụtụkọrọ ihe gị wee na-abe di gị. Onye a na-atụ ịga lụ gị na-abe di gị maka na di gị negharịrị anya n'ilo. Di ya na-enegharị, di nke ya na-enegharị. Yes, mana ọ na-edie. O ruzie na nke gị, ọ sị gị ga-ekwe na, ị ghọtara ya, na ọ bụrụ nwaanyị niile ga-atọrọreti di ya inegharị anya n'ilo, mana di nke na-enegharị ọ na-atọrọreti ya. Ọ chọzie ka o tisi ezinụlọ gị. Gee ntị. The only way m mejisi gị ka isi na be di gị na ma ọ bụ consider ya, ọ bụrụ na ị bịa na be di, ọ bụrụ na ị nwere ọmụmụ, asị gị na o nwere ike enwe spiritual undertone, nwere ike maka enwere ike inwe ndidi ma ọ bụ di gị enwere ike inye aka solve other spiritual problem. Ọ dịbara gboo, o nwere ụfọdụ nwaanyị ya bụ eje ije di ha nọ ọ bụ na ebe a nabatara ha na ha mụtara nwa
maka ihe one reason or the other, maybe na ya na ha na di ya adịrọ compatible. Afụgo m ebe o mere nwaanyị si na be di ya naga jee nụọ nwaanyị di ọzọ ọmụọ nwa, nwoke na onwe jee nụọ nwaanyị ọzọ mụọ ọmụmụ. O nwere ike gịnị yi ụwa gị na ya adabara n'onu ga-enwe ọmụmụ together. Yes, ọ bụrụ na nwaanyị amụta nwa be di ya, o nwere ike try ebe ọzọ, try ya luck. Ịghọtara ya? Si ya bụ so reason mmejisi nwaanyị ya legharịa anya ebe ọzọ na o nwere ike na ọ bụrụ na ọ masị ya. Nke abụọ, ọ bụrụ na di gị na-eti gị ihe na ọkpọ na-abụ n'anya, o tichaa gị ọgba agha ụkwụ, mee ya abuse, ya violent marriage. O nwere onye nke mma na ọ na-eticha apịa ma ịtara oticha, o nwere ike echi ofu onye n'anya, o nwere ike nye gị ego si gị jee shopping. Ọ bụrụ na ọ na-eti gị ihe violently, enwere m ike sị gị consider living, maka na ihe a na-agba na ntị ejide ya agba n'anya. O nwere ike mbọsọ ọ ya eti osu ya n'isi, o nwere ike gbaa ụkwụ ebe ọ ya abụ ịdaba ịkọ isi n'ala, nwere ike result to death. O nwekwara ike dakwuo na ya na otu mgbe buo weapon. Ịghọtara ya? So ọ bụrụ na nke ihe gbasara ndụ violent nwere ike lead to ọnwụ, you have my back, you nwere ike consider living. Ma ọ bụ na ị bịara inwere ọmụmụ. Mana ọ bụrụ na ị bịara nwee ọmụmụ, mụọ nwoke mụọ nwaanyị, mmadụ a na-asị gị livuo, ọsọ ya bụrụ nne gị sịrị gị livuo the marriage, ikwekwa na ọ gwa gị nke ọ na-edi n'aka nna gị. Yes, o nwere ụfọdụ ihe ọ maala ka ịgwa gị, ọ gwa gị nke ọ na-edi n'aka nna gị wee biri ruzie na nke ọ na-achọ ka ọ kwapụtara na be di. Ka m gwa gị ihe ya emenụ. Esi na be di na ndị niile si na be di wee na today bụ di mmadụ na-akwụta ụgwọ. Nke bụ eziokwu akụrụ mmiri bụ isi na be di na o nwere ezigbo young boy zuru ka eme nwewuru ego ịnụtụ ụdị nwaanyị ọ chọrọ ga-abịa for you. That is the fact. Ụmụ okorobịa ndị ga-abịa maka gị bụ, ọ bụrụ na esi na be di na, ọ bụrụ na ị dị comfortable na-eriju afọ, ihe afụ ndị a na-akpọ ndị oji ama ejighị ego, ha ga-abịa ka ọ na-eme na ya na-eme gị favor. Ịghọtara ya? Ụdị ndị a bụ ndị ga-abịanụ. Ihe o ji ga-eme ya, o ji ga-pass time. Ọ bụrụ ga na ọ kwụrụ n'ụkwụ ya na-abụ zuo nwoke, kwụrụ n'ụkwụ ya na-agba moto, mgbe ahụ ọ gwazie gị na-ewe single mother of 4. By then o use go dump gị. Ana m agwa gị pure, once ị drop goro ụmụazị, ndị ga-abịa n'ụmụ married men, kebe eziokwu, adọ ha ga-enyere gị aka kwụ ụgwọ ụlọ, nyere gị aka zụọ ụmụ. Ihe ahụ ị na-agbara ọsọ because of na di gị nwere onye gị na ya na-eshi ya, nya ka isikwa na be di gị pụọ, gị na nwaanyị ọzọ na-eshi ya di ya. Uche gị ọ dịkwa ya? Ihe iji gba ọsọ na be di gị ka gị nwa, yes, gị nwa na-ene m anya, bụ na di gị n'ife ilu na di gị na-eshi ya gị na nwaanyị ọzọ, nya ka iji maka ya wee hapụ ya home wee je na-eshi ya kwa na-emejọrọ gị pụkwarị gị na nwaanyị ọzọ na-eshi di ya. Ịmụrụ na ụmụ gị n'idiri father figure. Ọ bụgoro na ị nwere reason ị ga-eji wee tie maka ụmụ gị n'idiri father figure. O nwere oge ọ ga-eruo ịfụ na ụmụazị a, mgbe ụmụazị a tolitewe dimkpa, tolitewe agbọghọbịa, ịfụ na ịma kọntrol ha. E nwere oge eji enidi nna na ezinụlọ, mgbe a ga-ebido kebe di, mgbe a ga-ebido nụtawa nwaanyị, mgbe nwa gị anwaghị akarịzi gị aka n'ime etiwuzie ihe. Ọ bụrụ na ị nwere ntị nụrụ, agwana gị n'ụzọ ihe na-akwụ ga-eji hapụ be di gị. Mana ewezighị ihe na-abụ ndị a, biko kwechiri. Di dịkwa ụkọ, ezigbo di dị ụkọ. I can tell you na majority, over 50% of married men nwere side chick. Ụfọdụ na-edie ka ha wee nwee ike nọdụ ezinụlọ ha. So onye na-asị gị ga-edikwana, gị gasị ezinụlọ gị chọrọ iduhie ụzọ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, send elu message na WhatsApp 08057837672. I repeat, 08057837672. Ka ọ dị echi niile n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa egburu ji eji wee chụọ aja, mechaa na ọ ya epu ome. Yes, ndị na-achọ ịda afụ m everyday, enwere m obere njem to Nsụka, Enugu steeti. Yes, ọnya mere na m from few days ya, mana bido echi niile anyị ga-anọkwa n'oge awa nke eziokwu. Ya gazie.
ọfọ.